nwa ka ime daalụnụ. O nwere ajụjụ njụ mmadụ na-eche ka ọ zam ya. O nwere ka o si wee zakwa dị ajụjụ n'ikpeazụ nke nwahazi na onwe gị. Ọ bụrụ na ị ga-esi mma like ka gị nwa tinyekwa uche gị uso m maka na Okenwa nke Igbo gist ka mmeti wee jụọ onye ajụjụ a fịara arụ ọgbaghalịkata ọmazi ife ọ ga-eme ọ sị ka ebuli ya 50-50. so gị nwazi na onwe gị o nwere ike ọ bụ 70-30 side gị ma ọkwanụ 40-60. so mma like ka mmalife ikwu ajụrụ m ya wee sị ya Okomis na Okoman kedu nke ị ga-achọ ka chọpụtazia the rest of it? Igbo eze oweyo Okenwa Okenwa o nwere ife nchọ ka ịkọwala anyị ndị mmadụ na-ekili anyị na Okenwa ife nchọ iju ebu Okoman gị na Okomis kedu onye fụ n'anya karịsịa? Komis ị ga-agwa nwaanyị o ji bụrụ Komis na pampering that too much now. ụmụ ife pampering na ife pam jom n'aka dị too much. Gọvanọ jom aka gwọgwọ. And ọ na otu anyị mgbe ahụ mmanya na-anapụta anyị. Okomis abịakwa anapụtachara anyị na. So ịma mbele m ma ịma nta m nwanne m. Ụta adịrị ọlụgụ. Ụta adịrị m atọ. Ibi na-akọwa kịta bụ ọ bụrụ na Okoman dina n'ụlọ ọgwụ Okomis edina ewesịghị mmanụ ga na mis na gị si efu ofu ya waba ofu ga-anọ. So onye ka ọ ga-abụ n'ebe ahụ ya ka ga-eme na ebe ahụ ka ga-amasịra fe bụ anyị mkpa fe bụ anyị mkpa mgbe ahụ mana ofu ya ga-efi ofu ya ga-anọ ofu ya ga-efikwa ya tọgọbara ọma mụ ama nkwụsị ka ofu ya fie mgbe ahụ iteguzi agazi ịbago na responsibility ọbago so otu o si were kịta na obi ama aka gị ikwe ka ofu pụọ ịchọ ka ịgba anya 50-50 kama ka enyesi ya lolo current mana ịmara ihe itolitekwa iwe mmanụ na aka ha jụrụ gị mgbe ahụ ọ na-edozi ọnọdụ ka o ife o dozi akarịka. so ọ bụrụ ife ọ dị ka inene nwa Okomis zu alone na nke Okoman na Okomis na o nwee ife dị iche erika ife dị iche the difference is clear. Ọ dị pure okay ụnụ anụghị ife Okenwa kwuru na ọ bụgodu ya ga-esi ebu ofu onye kama ihe ya chọrọ chenji ya nyesi ya udo dị nwanne m Okenwa Igbo niile ka anyị chịba